Igbo ndị ọma na-ege m ntị ekenekwa m unu. So biko achọ m ka unu gee ntị ka unu nụ ihe eziokwu regarding Shrine Akwa Okuko Mbalọkụ. Biko ka ị na-ege this video ka baarụ metụlụ m aka na share button, share ya, because ka nsị ga-ekwu ihe mbụ ka m na-ekwukwa ọzọ. O nwere onye ịma tipụlụ ala tipụlụ mkpu na bụ unu onye na-agafe n'ụzọ mmadụ gogbu ya gidesie ya ike, ịma na oke itie agba n'ọkụ, because ka dị ọkụ na-agba ka dị tin na-acha ha ọkụ ma n'ahụ ma na mkpụrụ obi ma na ọbụla isi ma na anya ha. So biko nụ na this video, don't forget to subscribe to our channel. Kodekwan. Investor Okay, now that the sentence to what as we say this too, 11 months in prison. What's your response to this judgment? Are you okay with it? yes, there is no way I will tell you that I'm not okay with it, because it is a plea bargain agreement. That was agreement was signed with the government when we agreed on the issue of plea bargain, and the government kept to their own side by sentencing him 11 months imprisonment. That is our agreement with them. We don't have anything against it. In other words, what you're saying here is that there's no room for appeal. The case stops here. How would there be a room for appeal where we consented for it? We made a bargain with them, so it's as small as consent judgment. So we agreed to it. So there's no need of going to an appeal. Yes, sir. Thank you. So, the question now, but first of all, Emana, name video go for the on other nature and make one with. I watch him that this judgment was webia, especially the fact that ne bujebuli na adjourn buli to sometime April, June. So Ibushi yatakwasi again na this February goes in no way condition hanwa sokombuto. Iwatago o nwere ike ọwụ na oge mbụ ndị otu akpamba studio ha kele afa nke a na-eti egwu mbụ Mike Udegwu. O nwere kele afa nke ọzọ nchetakwa afa akpọ nya. O nwere ike ọwụ na ha na-asị ya ma jee paaki ha na-asị ya ekwe na justice. Mana nwoke emena m video mmele oge mbụ say gwanu this guy eziokwu, gwanu this guy no kpala ebe ego si efu, gwanu this guy no kpala ebe ego si efu. No, there is no responsible government ya pretend ka na ọma ho activities ọwa akwa wonye melu the ten akwa wonya melu the change the system of leadership na Anambra State or another thing, if not na Southeast or another thing. Hafuzie as a good man ebe a na-eje blego we lowa alụ niile dị iche iche. Ịghọtago? So na mafụ ha ka the tone na si wee change mmalụ na-enwere a plea bargain. Now what is a plea bargain? A plea bargain is where they will plead with government to pardon Akwa based on this and based on that. Now usually this plea bargain and a way between obviously government and the lawyer Akwa. You gotta go ebe Akwa you say okay, no need for me to be saying Namud is not guilty. I'm tired. I want to, but let us have a bargain. And now that plea bargain, Kaya no way spare asset that guy you. Now you happily hotel here and then do to it. Number one. Then number two, ekuzie na reduce to sentencing here. And on yaki jifuna government, according to lawyer, na government to keep with their own side of the bargain. By doing what? By obviously not confiscating or seizing his assets and even will then by cutting down the number of sentences to 12 to 11 months. So now on their own part that they will accept the judgment. But the missing link here is Mbenina makana Akwa ekwugo no ya gozi. In fact, no ya luziri dibia. Na yeje demolish okwu agwe osisi agwe niile. Ori eje kpofusia. No ya luzi dibia, and he will be a good youth ambassador
ịghọtago na anything concerning Okite we never no ekwute n'ọnụ ya again. The question now is ndị niile ahụ nwezi Okite ahụ do na nke Akwa onwere onye na-echukwa over the almost 1 year and now, and ite niile ahụ wee ruo today and Akwa wee nọcha sentence ya ite niile ahụ ya aduzi. What will happen to them? Does it mean that we will have more people thrown back to poverty? Does it mean that ndị niile nwe Okite ahụ na ego ha ya agwụ they will go back to poverty? Does it mean that many of them will run mad? As we all know, na-ekwu na ite ahụ na-adị echukwa ichukwa ha dị ite nwere ike kpawazi aga n'aga. What will be the fate of ndị niile nwe ite ahụ? Efuna wayo ka egburu fa efu onwe ọnụ ka among mmadụ 20 bịara ka ị ghara isi m na ọrụ mmadụ 4 or 5 ya kụba by luck ewerukwa ego ndị ahụ na-eweta wee na-agbara efisi. But the most part of ego eji eme ọkanga niile wee gị kwụtalụ ego ahụ iwotalụ ka e wee rụọ ọrụ wụnyaahụ the most part of ego eji eme ọkanga niile a wa ya na-egwu ndị mmadụ egwu. Mana ife na-enwe m iwe ụlọ ụmụnne anyị hapụ ebe ha ya ada ekwu okwu ha na-asịghị ụka jikwụsị ụka jighara ese ebe a webe mata asị supposed ibu agha aggressively because no man on that na sabotage culture and tradition of our people na-efiruzi na omenala anyị wefa why na ọhefa not ụka ikwugo na ụka wụ omenala ndị bịara abịa all foreign tradition ka ọwụ efozie ndị na sabotage nke anyị imechi ọnụ eworie na-egwu ụmụazị be anyị wayo. So this will be a lesson to so many others. Mana amụkwa m ọkwa sị ka mma ya ọkwa ọzọ ịma na ị na-alụ dibịa na Anambra State be very very careful. Ọkwọ mgbata nke nka na-abịa sentence na Akwa we set a new precedence to the rest of you ndị ahapụrụ ahapụ. Government did not just arrest Akwa Ekehiti and Onyeze Jesus for nothing. They arrested them so that they can use them to set a precedent and also you follow if they eventually get you. So now look at what will happen. Henceforth now, I am continuous crackdown on the native doctor in Anambra State. And then will go a reference. So for people who can Okongu Dibia, because I don't think I can afford Ogajik. Man, own Ogajik ne for them to Okongu Dibia and Ogajik. Be very, very careful. Okongu Dibia, chief yalo. Go and look for something you will do. Chief yalo. Ema hife yalo. Biana mamife makusirigu. Mamife makusirigi ya de me genuinely ne mwete ego. Chief yalo. Yehodago. Achugo na Anambra bane galalande. Na bana bende Yoruba. Now, if you was to do kita we didn't you know ya kakine butalo segara ne butalo sinde bendel ne bunata bai. Do very very careful. Government nwere ike ne de kita mana edai ha the mother we mo gamu. If e gbana horo na shaka mmụọ also soludo akushie. So be very very careful. Ndeti bia niile no na Anambra State. You people should be very careful now. Be very careful on your way of operation. Ị na-amaketi ọgwụ n'ihu akwụkwọ mara ụdị ọgwụ ị na-amaketi ka ibobo isi atụ ayakata na ndị otu gara idukpu na nga ọgwụchakwa ka anyị si wee kwu. Now the fate of ndị ite ha dị na nke Akwa I pity for them. So unfortunately I enwekwa so many people now who will be running helter skelter for solution. Unu ụka na-eju eju ọkwa ife niile na-eme unu ụka ji eju eju because nke ọka ha fugoro na ebe agha repụgo ha and then ụfọdụ n'ime ha ebubata na eke n'ụlọ. They will now start running around the helter skelter looking for solution. They will now run to the church. Ọkwụ na-etu aka chọọchị si enwe ndị mmadụ before you ifu ndị akachiri ụka ntị ụfọdụ n'ime ha try go na all these places ọghọ ha wee gbakputezie n'ụlọ ụka na-awụzikwa n'ebe ikpeazụ ha gbatara ka ha bịa na ezumike. Ịghọtago? So all the ife akịta jee mara number of ite dọ na nke Akwa ite pekata mpe ọkara ite 1000. The fate of over 1000 youth rests on the shoulder of one man na Anapu prison today. So Akwa Nwoonyeoba, see you after 12 months, after 11 months. Ụfọdụ jechọrọ ife ha ya alụ ndị a na-ehugharị na nke ụma ndị a na-eti egwu Akwa Onyeoba agụmbide mmiri ka ha fesie another thing ha ya eme. Ịghọtago? Ha deceive go a lot. Njecha abata organize onwe gị mara ife ihe eji onwe gị ume. You do something and earn money honestly
I wish you well. I love you because you are a vibrant youth. And they the innovative because of the innovation you but an all dibia. One mother an Igbo can never in the history of all dibia, they can never forget you because he could see Imepeluhanya, Kezi mi wolungari, Yemegi, Wolungari, Yemego. As you go here.